Hello, beautiful people, lovers of good things, lovers of goodwill all over the globe. I bring greetings from a grateful heart. Good morning, good afternoon, and good evening, depending on your time zone. Thank you so dearly for always supporting this platform. I really do appreciate. In case you are hearing our voice for the first time, or you are coming across us for the first time, we still remain your one and only Progress News, giving it to you back to back. Remember, in this platform, we react to all videos, and your opinion is highly needed. So sit back, watch this video, and ekene onye ọbụla n'ụbọchị taa ọ na-abụ ogorogoro ụbọchị one ma one onwe ka o si dị anyị abịakwa ka anyị tinye okwu ọnụ nke bụ eziokwu na a na-ekwu n'okwu sị na Igbo ada agba ọsọ mmiri ma ọ na-ozuro ha arụ ọkwụnụ fọrọ ife a na-emenụ a na anyị etibe na mkpu agbanwe egwu agbanwe ọnọdụ anyị etiwe na mkpu maka nwanne anyị nwoke Peter Obi ka ọ ghara abụ na nwanne anyị nọ n'iru anyị nwa na ọ na-azụ ọ dịka ife ndị ọzọ na-ezube ọ dịka ọnụ a na-akọ anyị mana nke bụ eziokwu na achọrọ m ịgwa unu ife mmụọ m na-agwa m maka egwu na-atụ m enwe ife m na-afụ mgbe ọbụla ndị ugwu a gbara nkịtị ịma na enwere undertone political undertone iji maatụ ka m bidogoro ife gbasara na ụmụnne ochie isi ochie ebe a kwara nwanne anyị nwaanyị leta sista Osinachi ọkwa ụnụ fụrụ ndị a tọrọ ebe ahụ na ụdị na ndị ọrụ nchekwa with their intelligence gathering na ha enwere ike ịma na aya enwe trafik ọ na aya enwe such attempt ebe ahụ mana nke a dịrị ọzọ ụnụ nụ Reverend Fada agbagburu na Edo steeti ọkwụnụ nụkwa ndị a gbara na Kaduna Maranatha Catholic Church na Kaduna ọkwa ka agbacharụ ndị nke agbara n'Owo na Ondo steeti wee ruo tata enwebere ofu onye eji aka enwebere onye nwude achọrọ m igwu unu nke bụ eziokwu ọ bụrụ na ịfụ anụ ndọgbu ife dịka wolves efu ya ebe ọ nọ n'ome i wee chọọ ka ịzọpụta ya ị naghị na-azọpụta ya ebe ahụ ịgbaba ọsọ ndụ gị maka o nwere uche ịghọta nọ ife ọma ka imeri ya ọkwa ifuru obodo a enwe ndị nwe obodo a hapụ ife niile a na-amacha ụfọdụ ndị ofe mmanụ pụta a na-ekwu na obodo enwero ndị nwe ya ụfọdụ ndị be anyị a na-ekwu na obodo enwero ndị nwe ya nwanne ya nwoke Peter Obi otu o si pụta nnọọ patriotic Nigeria ọ maka mana achọrọ m iji ihe onyonyo a wee tụnyere ya alụ ya biko ya tinye ọnụ n'ihe gbasara nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu ya tinye ọnụ otu esi wee throw weight behind him o nwebara ka o si kwute okwu kpọtụ ya afa otu sinetọ Abara Ibe si eme ma even Ifeanyi Ụba sinetọ Patrick Ifeanyi Ụba enwe na mgbe okwu kwute mana ya anụbere afa ya n'ọnụ nwanne anyị nwoke bụ Peter Obi otu anyị si akwati ya nke a dịrị ọzọ bụ na ewuche ezi ahụ wee kpọpụta ya ịrapụkwa ya ọ ka ya abanyekwa na pọtọpọtọ maka nke maara ya ahụ ọkwa ịfụrụ ndị a ndị Britain ji wee na-arụ akpụrụka n'obodo a maka natural resources ha nwere bụ ndị Nigeria otu a ndị Britain si were Chukwu si wee na natural resources anyị nwa bụ their own natural resources maka ha ji ndị a were arụ akpụrụka n'obodo a o nwere ya asị na ọfụbere ya ka m gwazie unu ife niile a na mbọ niile anyị na-agba ma dis 2023 akpụ n'ọnụ nenu ka ndị ugwu si na project kwa nkwaso nenu ka ha si project Atiku now ị na-achọ ịgwa m na ahụ a ha debere na kwa nkwaso ama abụ deputy Peter Obi onwe ebe ọ nara ha na-abụ ma na ego ma na amamife ma na connection ma na vision intellectual capacity onwere ebe ọ nara ha na-abụ mana ịfụrụ ahụ ha debe ka m gwazie ya eziokwu ọ bụrụgo na-emegide ife a ANPP wee kweta na kwa nkwaso ya abụ vice ọ ya adịkwa ka ife Atiku na Obasanjo je maka ọma kwedebere isi n'ala all these visions and aspirations Peter Obi will not come to pass amagwu nke bụ eziokwu anyị ada arụ ọbụ shoulder maka anya nwadewere ahụ na ọga ịdịnekwu ndị na-etiri ya mkpu ma Jubrin kwuru ụbọchị ya ịfụ na ọ na-ekwu na nọ nnukwu mmadụ so onye nke a bụ nnukwu mmadụ youth Nigeria chọrọ onye nke a bụ nnukwu mmadụ ndị ugwu chọrọ deeti dị bidokwuru nwanne nwoke Peter Obi na ha ewepụtara
na ha chọtara mmadụ ọ nkata akpara agbabe ndị ugwu ka afọ na date ribido ha na-edebe ahụ na without them na ndị ọzọ ama work. Ha na-ekwu ya Jubrin kwukwu ya n'okwu. Jubrin kwu ya n'okwu na without ha nwa nọmba na akaụntụ n'agbanyeghị ndị a na-ekpota mana iji eme efi ha na-agụnye ma ọsụkwa ya mụrụ under age ọha ncha ka a ji eme anyị arụ. Mana achọrọ m ikwu unu ọ bụrụ na anyị si ka Peter Obi banye ka anyị mee na this comprehensive analysis ka anyị wepụ sentiment ọ banye o wee mee nnọọ Naijiria ọ dị ka enigwe. After Peter Obi what next? Ị na-achọ ịgwa m na onye ugwu ma ọ bụ onye Fulani banye ebe ahụ ife niile adịkwa mma, enwe equity, enwe fairness, ọ ma egosikwa ọkịka? Ife ndị a ji agbachi ka onye Igbo ghara aba na enwechara favor, enwechara ego a na-ewepụ ha ji enyere ndị be ha aka ma na agrikọlchọ ada ede enwere accountability. Ha ma na onye Igbo banye ebe ha apịchisie ife niile a ndị a ha dọdoro ụkwụ n'isi akwụrụ ọtọ bụrụ eze ha ma ife ha na-azọ ọzọ. Kedu ka o si dị unu ka anyị emetanwu nche obodo a maka ife niile apịtọkọ na nnu ṅara a na-agwụ nwere ife anyị emenwu ya? Enwego infiltration na army, repentant Boko Haram, unu na-agbakọ. Kedu ka ị esi were extract ya ndị bụ members of Boko Haram bata na army na the real soldiers? Enwego betrayal anọ onye nwa na-enye nsogbu and all the other sister security agencies. Enwego infiltration, ịkpọta onye agha nnupụ isi, a terrorist, onye nwere ife oji ndụ mmadụ kpọrọ. The worst enemy ihe enwe na ndụ abụ onye nwere ife oji ndị ya kpọrọ. Nya ka e wetara yibe akwa bunye egbe kpọdati ha na-ewest ndụ mmadụ. So ọ banye ebe ahụ ịfụrụ ọchụsịba ndị bụ ndị ugwu na amị, ọ dị ike ihe onye emenwu ya? Kwankwasị abụkwanye nwa mgbe Jonathan kpọkọrọ more than 400 Northern youth ndị afọchara explosive devices na arụ ha. Ọ Kwankwasị a ji echie Jonathan warning na ọnwa anwa metụ ha aka na onwere onye South onye Igbo ya dị ndụ wee si ugwu Awụsa wee nata. Emechara rapụ ụmụazị ya. Ewepụ infiltration na amị, enwego infiltration na headers. Ọhụrụ cheta visa on arrival, ndị nke si Libya, ndị nke si Mali, ndị nke si Chad, ndị nke si Senegal, so many countries the presidency na-agwa anyị n'ebe ndị headers si na headers ndị a na-ebu egbe na ha si mba ọzọ. Kedu na unu ya esi wee separate maka ha obodo adịgo saturated, ha mego engulfed obodo a all the forest. Ka ka esi wee separate the headers mgbe emere visa on arrival, ha ka na-abatakwa ruo taa. Mgbe akpọchi Iseme border, other borders dị n'ugwu Awụsa ha nchaghị oghe. Anyị na-afụ ya ma ndị nke ji ọgba tum tum were abata. So enwego infiltration na army, enwego among the headers, enwego among the terrorists. Ha erugo more than 5 groups now na-eme operate. Unu fụrụ ndị nke ebu akpagharị na trailer mgbe anyị nọ lockdown a na-ebugharị ha. Kịta ndị ISIS na ya, ndị ISWAP na ya, ndị Boko Haram na ya, ndị Al-Qaeda na ya, ndị o nwekwa ndị nke ọfụ Erufai na-ekwukwa batara ọfụ na-enye nsogbu na Kaduna. Ife a na-agba n'ụlọ ụka unu amara na onwefe ya na ya so a na-ekwu okwu jihad ife niile a Maazị Nnamdi Kanu kwu ha ncha bego na mmezu. Enwebere onye enwudero na onye Fulani gburu mmadụ mana unu fụrụ nwanne anyị nwoke na-eme comedy brother Mike ka eji ejide maka na ọ na-ekwu against presidency. Ị na-achọ ịgwa m na Peter Obi banye ife niile akwụsị? Ndị ofe mmanụ na ndị Igbo ekwute ha ọnụ ha kịta ka m gwa gị eziokwu, ha bụrụkwa vice ịma metụ ndị be ha aka. Atiku banye abanye oyi enye nsogbu maka o nwere onye ugwu ihe prosecute for another 8 years. Ife niile ha mere ada mmiri na-ene na anya Kwankwasị oburu vice Peter Obi o nwere ife ahụ emenwu ndị ugwu maka o so na onye nwere ọnụ ebe ahụ. Ebidokwa pịawa oche na House of Assembly. Mr. Peter Obi ama control nwe ife a. Ife nji wee metụ ife aka ụmụnne mba anyị na-eche anya unu afụ na ọdabaro bụ na ọdabaro. We are not compatible. Enechago m anya zila anyị amaka, ịdị n'otu anyị amaka, otu ndị ọzọ si kwado ndị Igbo n'ọtọ na anyị amaka. Mana unu chetakwa nwanne anyị nwoke Zik ọ mba ka ọ gbarụ ọ bụrụ Zik of ndị Igbo o wee bụ Zik of Africa. Anyị mechaa gbara aka na so nwanne anyị nwoke Peter Obi mma achọ o nweta ihe onyonyo anya jụọ onwe ya ajụjụ. Ọ karọkwa ndị egburu egbu o efe efere ọ na-akpagharị ọ makakwa mana ọ karọkwa ndị egburu egbu maka mgbe ọ na ị na-eme ife ịbụrụ chairman onye ọ na-enetu gị ebuchi ya ndụ ga-ama atọkwa atọ. Ọ kakwa mma na ndị kpọrọ gị asị among their kinsmen gosi n'iru ha mana etu were anaghị ebuchi ya everybody fụ gị n'anya ma na ndụ ga ya atọ atọ. A ga-eji egwu na omume ga-efe ịtụbara anyị ya ma ọ bụ nagodo Chineke kere ụwa enwe ndị kpọrọ ya asị, enwe ndị iwe Chukwu na-ewe.
nye ji na ife a na-aṅụrị na nkwado a na-enye ya ndị ugwu nwekwa ka ha dị unu cheta gị ya iro nsị ọkwụnụ cheta ka esi wee lata ya wee mee ya ife mere ya onye kpọrọ gị asị ife ọsọ gị mee ife ụfọdụ ndị ugwu ji achọrị ka ama onye Igbo ya bata maka na afụ na onye dị exceptional afụgo knowledge ya ha chọọ ka onye ruo na ha adịghị overwhelm ma security mee enwere economic crunch enwere political upheavals ife niile aghatọọna ka ama ma ya eji brain onye Igbo na amamife ha wee pụtagodo n'ọnọdụ a ha wee gwekwazi gị na ọha nwe obodo ha ekwuo ya anọrọ ugwu asa agwaghị na ọha nwe mmanụ dị na South agwaghị nọ ndị nwe nọmba nwe obodo agwaghị nọ ndị nka na landmass kedu ife anụ bụ ha n'ọnụ and nobody challenge them ndị a niile na-egbu mmadụ onye ka enwude ma ndị egbu na Benue St. Teresa's Madala 2000 and gịnị just tell me mmadụ agwụna ife farmers niile egbu betere organiji wee dị o nwere onye na-ekwu okwu onwe oge Senator Rochas Okorocha kwuru sị nọ ndị North bụ nsogbu enwe n'obodo a ọ dị m ka echiri ya warning dọọ ya aka na ntị mana ebe ọ na-ewute m bụ na o nwebere onye ugwu bụ gọvanọ pụtara ọnụ si tụnyere Peter Obi anụbere m mana ụnụ fụrụ ka ndị nke esi ekwu ifesa ọha nọ ndị ofe mmanụ na-azọ ndị be ha ndị ugwu na-azọ ndị be ha onye ọbụla na nke ya o nwere onye nwekwara national interest at heart abụ ụzọ ethnic group godu ife na statism ọchịchọ nke onwe ethnicity ife adịgodo ha mkpa bife ikwu okwu Naijiria ife nji ekwu ife a ka nye nwanne anyị nwoke Peter Obi ndụmọdụ ọ chọọ ka obodo a dị mma ọ chọọ ka obodo a nwee iru ọfụ ọmaka mana enwere ndị nwe obodo enwe ndị Britain nye ya n'aka enwe ndị nwere aka oke ha nwa na-eke ọ na-ekenyere gị buru ị nwere access to gold dị na Zamfara ị nwere access to cotton na tea na ife ndị ọzọ dị na be ha mana ha nwere access ha nwa bịa n'ọba ji ga-ekpokọrọ ji dị ebe a wanye gị ofu ibe ji i were naba ị na-ama n'elu n'elu ọnụ ha ji ekwu Jubrin si na-achịcha kwankwaso ọchịcha anọzie na tebụl sign agreement ọbụta ọnụ ndị Igbo agwabara anyị from 1999 onye ka ma ọ bụrụgodo nkwa agafu na-ekwe akwa na n'elu akwa ugboro ole ka ebe amamife wasị na agha nyere anyị uche ka ebe amamife aha dị biko eji m ihe onyonyo a na-ayọ ka anyị na-ekwokwu 2023 anyị enwe hearing maka referendum na October 28 otu esi wee kwu referendum kwesịrị ịbịa before general election ka e wee marụ ndị so n'obodo a na ndị esori ya ndị middle belt ike agwụna ha ndị South South kwubu maka na a na-achọba iri ha ego enye some of them ọrụ ụfọdụ adịgo committed ndị a niile kwesịrị ikwuchite ndị be ha adị ekwu okwu adịgo ha nwecha corrupt cases onye ka ha na-eze ife eji m ife ayọ biko ọ kakwa mma na anyị nweta permanent freedom anyị anaba kama ị ya ata anụ ọbara agba gị n'eze rie esi akwụkwọ nri na akpụ ụra karịa na anyị nweta temporal freedom ọ bụrụ na nwanne nwoke Peter Obi chịcha rito ma ọ bụrụ na ọ ya achịcha ọ bụrụ onye Igbo nọ n'ọchịchị ewee gbuo mmadụ ife a na-egbu for 1 year mee kidnapping a na-eme mana Federal Capital Territory na arụ niile a na-eme na corrupt cases onye ọjọọ gbaba na APC ọ bụrụ sent ọ bụrụ onye Igbo nọ ewee na-eme ife a ọ dị ka ọ ya chizu 1 year aha m ekwu 1 tenure na ọ ya chizu 1 year o nwere ife Goodluck Jonathan mee mana oge ọ na-eje second tenure mee campaign n'ugwu Awụsa amụrụ motu ya ọkụ atụrụ ha okwute mana ndị nwe obodo a n'ife niile a na-emenụ echie men of God warning echie judiciary warning echie ndị journalist warning o nwere onye ahụ fọrọ abanyekwuo ma Twitter na-ekwu okwu Facebook na ha ka ha kpagharịcharụ the whole 36 states mee campaign ma senator dị na ya ma gọvanọ dị na ya o nwere onye kpara ha aka o nwere ndị nwe obodo a na-enwe obodo enwe rapụ mkpọtụ a na-enye na-agbara aka na-aza na onye jiji anakọ eji n'ala ife na-ekwu okwu ya bụ izu ka mma na nne ji o nwere ife dị ka be mmadụ ka be onye adịna 2023 amaka mana enwe ndị nwe obodo a ife ọsọ gị mee as far as anyị ka na ebe a anyị ka bụ ohu Britain kwụ ha n'azụ ha kpọrọ unu asị from day one our forefathers suffered the same thing maka ekwere edebere ha isi n'ala ha nchali na-etekiri ben na-etekiri chunk of their meat na-west lives youths ndị gọvanọ anyị meghe ọnụ gọvanọ Abuni steeti meghe ọnụ na-akọ ife sọrọ ya ụnụ na ife o kwuru na steeti anyị atọ iri APC a na-ekwu onye Imo a na-ekwu kedu ebe ndị Igbo anyị nọ ndị emias kwuo okwu ha kwuru ekerezu na ka Atiku si wee ji ikwu uche ya akpọchi ya azụ ọkwụrụ ebe ụmụnne ya kwụ ndị ofe mmanụ kwuo okwu asị gị na ọba nke a kwuru nka ọba nke a kwuru nka ha kwuru ofu ebe mana onye a na-anụ onye ya na ana Igbo sọsọ Igwe Achebe isi Igwe Achebe ebee ka igwe ndị ọzọ nọ ebi na ha moto nye ha satifiketi igwe ndị gọvanọ nyere akwụkwọ politikal igwe o nwere ọzọ na-ekwu okwu na gọvanọ so okwu ife sọrọ ya nọ mana Atiku kwuru okwu former vice president ọ bụrụ gọvanọ sọsọ maka na egburu Deborah Samuel okwu delete the tweet gọnarị the whole Nigerians ifu na obi ụmụnne ya n'obi mana na nwanne anyị nwoke kpughere ife niile a na-eme kịta ka aka ji ya unjustifiably ne ya ka eji jụ na amarapụ ya
ka o wee bụ na emecha election. Ọ bụrụ na anyị kweta na anyị ana anyị arapụ ya maka ife a ka ọ na-agbarụ mbụ ya ọ gwanye ka ọ kụcha na anyị kweta na anyị ana ọ ya arapụ ya eso m akwado nwanne nwoke Peter Obi mana agwana m unu kama anyị anabata n'ụzọ ọkamma na kama ọ ya aba anyị nọrọ n'obodo a emenyụna ha anyị ọkụ n'ụzọ ọkamma na anyị nabara be anyị. My word, that brings us to the end of this beautiful update. Do well to like this video, share and subscribe. The best thing for you to do is to join this family by smashing on that red subscribe button that says subscribe and turn on the bell icon for more latest updates. See you when I see you. From me to you, I say bye.